Aka omebiu Anambra State akpọkọla Gọvanọ Chukwuma Soludo ka ọ gwa ministri na-ahụ maka ime njem nakwa Managing Director Anambra State Road Management Agency ATMA ka ha gbaa mbọ fụ na ewesịsịrị ihe niile eji egbochi ụgbọala ịgbafere oke ọsọ enwetaghị nkwado iwu ebe etinyere n'okporo ụzọ ịhụrụ mgbe oyibo na steeti a. Onye ọrụ ya n'alaka omebiu bụ Emmanuel Chigbata kọrọ akụkọ a ka o si gaa. Nkwekọrịta bụ nke bịara site na nkwado onye na-anọchite ọgbọnta nkwado ekwusigo ma bụrụkwa onye isi ndu nke ụlọọrụ omebe iwu na Anambra steeti bụ Sir Ikenna Ọfọdeme, ebe ọ kọwara na ogidi nke akpọrọ n'ọnụ oyibo bombs bụ nke ebumnobi ya bụ iji nye aka ịhụ na adịghị enwe ihe mberede n'okporo ụzọ, mara o nwere mwute etu ọtụtụ obodo si etinyegasị ya bụ ogidi ma kọwaa na etu a ha si etinye ya abụghị etu o kwesịrị dị ma bụrụ nke na-emebigasị okporo ụzọ bụ nke gọọmenti steeti a na-arụ. N'okwu ha dịgasị iche iche ka onye isi kọmitii na-afụ maka ọrụ bụ Engineer Emma Nwafọ, onye na-anọchite ọgbọnta nkwado Agwata nke mbụ Honorable Anayo Okpalaeke, tinyekwara ogbo ya na ọgbọnta nkwado Ihiala bụ Barrister Jude Ngobili, kọwara na itinye ọtụtụ ogidi n'okporo ụzọ na-abụghị nke gọọmenti kwadoro na-emebigasị ụzọ nakwa ọtụtụ ụgbọala. N'ime ka ya bụ okwu bụrụ iwu ka okwupụta okwu n'ụlọ omebe iwu bụ Right Honorable Somtochukwu Udeze kpọkwuru ndị nọ n'ikikere ka ha bụrụ ndị ga-etinye ya bụ iwu n'ọrụ ma fụ na okporo ụzọ dị etu o kwesịrị dị ka ego gọọmenti ji arụ ya bụ ụzọ ghara ịbụ nke ga-ala n'iyi. Site n'ụlọ omebe iwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụwa ABS.